Mgbede ọma na ndị be anyị, ekene m onye ọhụrụ n'ọgbakọ si na-asị nke onye chiri nyazere den biko enwere m ihe m chọrọ ịjụ. O nwere ihe m wọchiri nkụzi nkụzi aha enwekwara m vidio klip, so ọ na-akọwa na nwaanyị jee n'ezi ọtụta ime na ọ bụghị arụ. Ọ na-achọ ịkọwa ihe dị iche na arụ and ihe ọjọọ. So and this clip the very short, ana m efili na ọkọwatacha ọfụma, ọkọwaghị otu m onye chọrọ ịghọta ga-aghọta and enweghị etu a ga-esi jụ ya ajụjụ. Do m sị ka m jụọ ya ebe a, biko kedu ihe onye nkụzi a na-akụzi ihe a sịkwa m gbabata dị vidio ebe a ma agbabata na nwaanyị ije n'ezi je tụtụ ime na di ya alaikighi ime ahụ ọtụbatara na ndị mmụọ alaikighi ime ahụ ọtụbatara, kama na ọ bụghị arụ, na agaghị akpụrụ ya arụ, na ọ bụghị arụ. So achọrọ m biko ka Ikenga biko ka inyere anyị aka gbere anyị okwu a doo ka okwu anyị nghọta. Doo m biko, ekenekwa m unu. nwanne nwoke ekenekwa m unu, ekenena m onye ọna biko ghalụbanụ m 12:21 chi ejikwana mana ọkwanụ mgbe onye ji wee tụta ụlọ awụ ụtụtụ ya ihe nji wee nwee efe otebaghị aka anyị nkwadochara ife mmeji jọbalụ echi n'Ogbunike. So sị ka nzute ike, sị ka mmepe grupu wee fọrọ ajụjụ a enwebụ nka nzu ike, mana ajụjụ a tara alụ na ntị. My brother, o nwere ofufe m chọrọ ịkọwara achọpụtara na ndị be anyị na-eme nkụzi ka o welu kpuchinata ifelefa, ka ha wee kpuchinata ifele ha. O nwere ofu mbọsị ofu nwata nwaanyị kpọrọ m na fon wee jụọ m ajụjụ wee sị na eziokwu na nwaanyị nụrụ di gbaa n'ilo have sex with di another nwoke n'ilo na ọha ife ọjọọ, na onweghị ife ọ ya eme die nke nwaanyị ahụ, belụsọ na ọ natara nwoke ahụ ya na-abụkwara iko ego wee siere die nri owelu nọọ mgbe ahụ ka ọ ya eju wee nye die nsogbu. So ajụjụ a ka ọ kpọrọ wee jụọ ekele ebe ị nọ. Ọ sị m nọ na nke onye dibịa ebe o jere ịlụ ọrụ. Wee jụọ kere onye na-agwa gị ife ahụ. Ọ sị m nọ onye dibịa, ọ nọ na nke ntị ya. Kelu nkata gị na ya na-abụ kpawara owelu gwawa gị ife a. Ọ sị m na nwa hụkwọ n'ọjọọ sị na anya nwoke bịa na-agwa ya okwu dị aṅa na-agbadi ọ na-agwa ya na ọmakụ na nwunye mmadụ ka ọwụ dụmanụ wee kọwara ya ife a. M jụọ ya ọ lụọ na alụghị ọrụ. Ọ sị m mba. Inye na ya ego. Ọ sị m mba, na ya na ya ka na-ekwu okwu praịs ọrụ. So ha wee na-akọzi akụkọ ahụ wee gwa ngwa ijiri anyị dị akụ n'ihe ebe ahụ bụrụ akpa gị mee ka ijere enyo mma mere kọchasị ya akpụ ụkwụ gụ na ọsọ na-eme. Ịghọtago? Nsị anya na ọsọ na-eme. Nsị akụ n'ihe ebe ahụ kọchasị ya akpa gụ na ọsọ na-eme. Ọgbapụ. Ọ sị m obere oge ọ kpọọ m na fon sị na ọpụgo nọ n'ilo n'ọna ka ọ na-ana. Nsị a biko nne na-alụkwọ nwa ka ọwụ ma iji ego ahụ wee siri dị gị nri, ma iji ha ego ahụ wee siri dị gị nri. Nwaanyị gbaa n'ilo nwere alụ ka ọwụ. 1 ọwụ alụ to ndị ichie na-anụghị. 2 ọwụ alụ to ndị nna gị isi ififere ka ị wetara ndị nna gị. 3 ọ ife alụ ka ị merụ di gị and ọya ma isiri dị gị nri ma isi ha dị gị nri asọrọ gasị nara ọrụ be usoro dị gị nri ma inye ji ego nwoke nyere ụmụ iji ụchụ ahụ ibu n'ahụ wee siri dị gị nri ahụ wee bi ọya ebido dikapiteti ba dị gị nwazi ya nwarịkwa oghe enu ife mgbu ya ebe a ka ife mgbu ya esi na-ebido obere obere. Ịghọtago? So efugo na nwoke bịa na-agba ya preaching based on ọ na-achọ wee ka ọ ya esi wee lee nwunye mmadụ enu onye kpọrọ onwe dibịa na-agba ya preaching ahụ. So ife ọ na-asa nwaanyị isi ka ọ gwa ya ka ọ nweghị ife o melụ na ya na na-abụ nwekọgodo mmekọ na o nweghị nete na ọ ya emedie. Ịghọtago? So achọpụta nọ na onye chọọ ime alụ otubo alụ ahụ ugo ma ọ wụ convince go onye ahụ ya chọrọ ime enu. Onye soro na nwaanyị gbaa n'ilo na ọha alụ. Ana m asịkwa ogo jụọ ekele ụdị nwaanyị ọwụ ọ nwunye mmadụ ka nwaanyị tụtụ ime na ọhịa gba nwaanyị tụtụ ime n'ilo na ọha alụ. Jụọ ya na ọ nwunye mmadụ ka ọ nwunye mmadụ ka ọdịnarị nwa agbọghọbịa.
even ordinary nwa agbọghọbịa sef tụta ime n'ilo ọ ife ifele ka ọwụ to the parents ọ nọ mgbe urugbo ọ ezigbo ife ifele in fact alụ ka ọwụ na as much as na ya akpụba arụ ya akpụba mana o mere alụ ọ ife ifele it's a shameful thing ka ọ to the parents because ọ pasibo the rituals nwaanyị na pass before have sexual intercourse abụrụ onye bịa merebe ọbụla ọkụkọ egwu ọkụkọ oke na nwunye ma egwu mkpi na ewu. When it comes to man, when it comes to human beings, sexual intercourse ndị nna anyị ha debere ihe ọ nọ in a sacred level. Sexual intercourse is sacred. It's a transmission of different energies. It's a transmission of energy to energy. So ndị nna anyị ha mere ihe ka ọ ghara ịwụ energy onye apụta na ojesue ha wee debe to the level that na you are doing engaged to the spiritual activities that follows it. Ọrụ ndị kwuru okwu ọsọ na ya aba mmọnwụ onye abaghị mmọnwụ onye amaghị mmọnwụ ahụ akwụ n'ihu mmọnwụ. Before you have sex ya ama mmọnwụ you will be initiated into marriagehood, you will be initiated into womanhood, you will be initiated into familyhood. That is what they call marriage. You got again? All that initiation ahụ enyelu ka a eji wee nwee a portal and a connection between family gị na unknown family nwoke bịa nọgụ. Without that family marriage initiation, you are the family nke gị na family that man agha ama, you people will not know. Family nke ya da for the man as onye oshi, a criminal batara bịa na-akpara akwụ nwa ha nwaanyị. Nwa ọbụla pụtara ebe ahụ, you can't claim it. Ha nkụzi mmeburu before one certain time ago about all these things. Eto nwaanyị ime na child adoption. Mmecha ka forward kwa na group a man ma fukwe. You know, you understand? So now nwata nwa agbọghọ bụ ịgba n'ilo without proper initiation. Without proper initiation, ọ dị ụzọ ebe na esi nwa nwaanyị eme nwata nwa agbọghọ bịa initiated. O wee do qualified ịgba n'ilo ma ọ dị qualified ịla di. First initiation is by marriage. Second initiation by ancestral adoption. Yes, onwere ancestral adoption, which is ndị ichie adopt nwa ha nwaanyị asị nwunye. Ndị ichie adopt nwa ha nwaanyị asị nwunye. Ọmụọ nwa ka o wee mụchie ngwuru, which is na-eme n'ebe amụtaghị nwoke aghachie nwa nwaanyị si from nwa nwaanyị pụọ by into a motherhood by initiation and the rituals. A na-afụzie mbụ ndị ichie as a mother instead of a na-afụzi asị nwa ha nwaanyị, a na-afụzi asị nwunye fa onwe ike nweta menwo sexual intercourse and away from the family bloodline ka enwe ike mụchie ngwuru. This is the ways eji accept sexuality n'ọdịnala Igbo. You get it? You gotta go with this method. Ọ ya abụzi ife ifele. You gotta go do girl self ya do proud na ọmụtago nwa na be nne ọmụkwa ọ chọrọ ịmụ 200 ọmụọ because not to go ancestral initiated into a motherhood. Ọ go qualified enewege anya mụchie ngwuru. This is the way esi eme nwaanyị initiated or do sanctify and upgraded in sexuality. You gotta go. This is ancestral ways. Mgbe urugbo mgbe ife dị mma aha m ekwu okwu mgbe nna nna anyị nke ịtọ na nke ịnọ. Ife na-ekwu okwu mgbe nna nna anyị nke ise na nke isii. Mgbe urugbo o nwere ịyafụ nwa okorobịa ọ na-adụ ebe 30 years ọmaghị onye nwaanyị, ịyafụ nwa agbọghọbịa na-elu 30 years ọmaghị onye nwoke. Ife ọ dị ha dị innocent na-agala onwe ha because ha na-atụ egwu ana nsọ ana. Ha achọghị imelụ ana maka na ha amago n'ife ifere ka a eweta na family fa. Nobody thinks about it. Ifu ndị na-eme isi few people. O nwere ka abịa na village enwere ụmụ okorobịa 20, ụmụ agbọghọbịa 30, ọhụrụ sọ mkpụrụ mmadụ na-abụ nwee ike ịdụ into obsess of it because everybody onye ọbụla na-atụ egwu ana, a na-atụ nsọ ana, onye ọbụla na-atụ egwu because ha ma nọ ndị okenye ka ọ wụ sexuality is a food of a matured mind. Matured man and matured woman. Sexuality is a food of matured man. Ọ mkpụrụ nne na nna na-akụ, mkpụrụ ndị torugoro oge na-akụ so that aka ọbụla ahụ ọ mịta mkpụrụ fado happy ka esevue
ọ bụrụ akọwa dị mkpụrụ akọwa ka ọ dị nri ọmịta mkpụrụ ọwụrụ mkpụrụ ife ifele onye ọ na-ezobe ya gbagharịwa ọnya ka o ji wewuru a food of a matured mind, matured people. Ọnya bụ sexuality. Ịghọtago mgbe wuru gboo etu a ka o si dụ ịghafụ nwoke nwaanyị ọwarụ mpeteri kechie obi ala ya na-afọ ahụ niile afọ mana nwoke ya na ya na-abụ na afọ ya enwenwu egwu jeje kwụsị ya ọ bụrụ na o nwere ike na ọ ya agụ ha mana ha na-atụ egwu a na maka mgbe ha anakado active nsọ anado mmụọ na-alụ ọrụ. Ịghọtago aha so egwu na-atụ onye ọbụla maka onwe onye chọrọ violate the angers of the gods. Ndị ụka bịa na mebisicha ife niile alụkwọ nwa na-emezi ife afụ ha n'ikpu nne ewu a na-afụzie na nke nwa. Ịghọtago aha ịghafụ nwa do girl of 12-13 years ọ gbawa n'ike ọ na-akwọri ya akwọri o jidegori o jidego nya ọgbajie ukwu ị na-awọ ndụ ọgụụ na-eme. Ịghọtago anụ ọgụga mpụ alụlụ a na-agụ onye a na-agago things are no longer normal. Ife Igbo jide ebube anọrọzi emebisia na lot of ọha na ahụ soro udo na-agba ya ifi ma ebe onwe onye menwuru anything onwere mmụọ menwuru anything a na-agago. Anyị nọzi at the mercy of the gods, at the mercy of our own whatever we are doing, man. You understand? So my brother, onye ọ na-kwuru ife awo onye ọ na-agbarago ụdị ife akịta awo opoholo ka ọnwụ ife ọ na-etuwe ife alụ ugo ka o wee kwe eme. Ndị be anyị na-eme ime alụ na ime mpụ na aghọgọwa ha etuwe ya ugo ka o wee kwe ha mee otuwebe ya ugo. Ha na-etuwe nsi ugo ị na-etuwe ha ugo ka o wee kwe eme nwaanyị tụtụ ime na ọha alụ na ndị ichie nwere ike eji onye gwara ya nụ ajụjụkwa onye kwuru ife ahụ anya. Nwunye mmadụ je tụtụ ilo na ime n'ilo na ọha alụ ọ dịdọrọ ịtụtụ ime n'ilo nwunye mmadụ gbagha n'ilo ise na abomination. The consequences are with her. The penalties and the peril and the sufferingness is with her until o mee ife o kwesịrị ime. Yotago all the kind of messages, all the kind of nkuzi ndị ala na-akụzi ka ha welu na-emebisi uche ndị mmadụ na-akọ nonsense. Onye ikekwe onwe na nwaanyị ọ tọwara ime chọọ ka o esi wee kọchisi onye ahụ isi ikekwe ọrụ nwunye mmadụ ọmaghọ ka o esi wee accept na gwa nwaanyị ya enweghị ife o mere na ọha alụ ya dibe ya bulie na ọha ife ọjọọ alụ anyị na-afụgasị. Sometimes ndị dibịa na ndị ọdịnala sokwu na anyị wuo ome na omekwu onwe anyị nsọ bekwa ka nsọ adịrọzi onye ọna na-emezi ife sọrọ ya nọ echi niile onye ọwụda akpụ ihu na ana nwụọ wee na ọnwụọ na ma ife gburu a na-amakwa ife gburu kịta ọkwa ife anyị ma nwere onye nwụọ n'ọnwụgo aka na-ajụkwa ife gburu ahazi ajụ nwanne m ahazi ajụ onye nwụọ ebo na ọgwụ tara na n'okwu ọgwụ o butere gburu ma onye n'okwu alụsị o butere gburu aha agbazi na alụ na-egbu mmadụ. O nwere ọzọ onye ma na alụ na-egbu mmadụ. Alụ jọrọ njọ. Alụ na-egbu mmadụ. Alụ ka egbu mmadụ. Alụ ka egbu dibịa karịa ọgwụ ọgwọrọ karịa nsị mmadụ kọrịa karịa mmụọ onye nwanụ butere adọrọ mma na-eme mmụọ sef mmadụ butere aha egbue ọlasị imejọrọ ma ọ imere azụ mmụọ. Alụ gburu egbu karịa alụ ada adọ mma n'aka ndị na-emeba na-edozi alụ. Ọnya ka ofu onye nwoke na-akpụ alụ na oji kwụsị m eze aja anị lala ajadu onye ya emegakwan ọnya wee eze aja anị kwesịrị imegha ebe o jezela ajadu onye ya emegha. So my brother, alụ na-egbusi agha kịta alụ na-egbusisi ndị mmadụ mana nweghịzi onye na-ajụ nke gburunu. So onye kwuru ife ahụ ọ mụrụtu mpafu ka onye ahụ abụrụ onye ọdịnala. A lot of people ji mentality ha ji wee ka ụka wee bata n'ọdịnala. Na-eche n'ọdịnala dịka ụka amaghị n'ọdịnala dịka naked waya na ọ chọghị m onye biri ya aka o mee n'izu ome n'ọnwa ọkụkọ na-akpa na ọnya ngụ anya ya akpa ya ọkụkọ tụfie onu eṅorie ifesara onye ọ na-eme ya ifesara onye ọ na-apịtọ
na ife mmadụ ọ sị na onye nwaanyị nwunye mmadụ tụtụ ime n'ilo na ọha alụ na ime atụtara na ndị ichie nwere ike ịjụ ndị nna ya jụọ mana ọha alụ na ọ ya akpụrụ ya alụ ka ezi ife ji wee jụọ mbụ mmụọ ife onye itibọdịba aha kwesịrị ịjụ onwe onye dị mere nkụzi aha ọ na-enwere onye ahụ tụbata vidio ka mfe ya ọ ya wụfu ya echi niile ka m gwa nọ itibọdịba ka ọwụ ka ọwụ na ọma ife ọ ya akụzi ya mechie ọnụ onye ọrụ na-emezi nkụzi n'ọdịnala kwara ọrụ onye ọrụ na-achọ ọrụ nke onye na-achọ ịdị pọpụla na-akọgheri echi niile ọpụta kịta jiri tụọ onwe ya afọ tụọ onwe mmụọ na-apụ apụ ọ tụpụrụ anya afụ mmụọ anya ndị mmụọ ji afụ ụzọ ọchịrị ọzụọ mmụọ igirigi mmiri oke afọ na-egbucha nwa nkịta anyị na-aza n'ọdịnala Igbo onye ọtụgide onwe ya afọ were afa tụwuo onwe mgbe ị mepeziri ọnụ ya kwuo ofu ife n'ọdịnala Igbo o teghị ụlọ ebe ahụ ọ na-ekwu ife ahụ imagine ọ bụrụ na ọnọọ semina ọnụ ifere ka semina kịta anọnwa ka a kpọrọ ndị ọdịnala a sị onye anya pụta kwuo okwu ọ pụta ọ na-akọ nọnsensị ifere ya emewu m ebe onye a ifere ya dị ememe ebe nọ mmekwetara na m nwe onye ọdịnala ebe ahụ mana ife ọ na-akọ wa otulu ose na-akọ ibiribi na-akọ nkọgheri ka ọ na-akọ nwaanyị tụtụ ime na ọha alụ kama na ndị ichie ya ekwewụta nwa ya ndị ebe di ya ekwewo nwa ndị ichie ya ekwewo nwa na ọha alụ onye gwara ya nọ na-akọ nọnsens kedu ife mazi na ha ya ejikwewe onye gwara ya na ha ya ekwewo ka na ọmahụ na nwaanyị ego dị n'isi etoro ime na ọdị ihe ka ọ tụtara ya na ejizigo na-eme nwaanyị gbaa n'ilo ata dị ya afụfụ maka na ọdị enwe kwesịrị ịdụ control over the nwaanyị ọdị ekwesịrị ịma ị na adị ekwesịrị ịda na nwoke na-achị nwoke ka a ga-ajụ ajụjụ ife gbasara nwunye maka onye ahụ the head of the family hichara ndị ichie na-eme mmegheri makwa ife mmadụ megidere wee wụrụ onye ichie chenechara ha amaghị ife nwoke ka a ga-ajụ ajụjụ onye ahụ na-eme nkọgheri biko ige na nkụzi ahụ ige ya ege frọsh ya n'isi gị nwaanyị jeje tụtụ ime na ile alụ ka o melụ alụkwọ nwa alụ nke ọkwa ejima n'azụ ọkwa ejima and anyị akpụ ya akpụ ịghọtago anyị akpụ ya akpụ wụrụ na nwata nwa agbọghọbịa alụ ka ọwụ mana ọhọzi na-alụ ka abụje kpọwa alụ akpụwa kama na-alụ ife ifere ka o wetara ndebe nna ya ịghọtago so no ife dị na my brother ife dị na nọ hapụ ndị okwu ọzọ eme ọzọ ndị okwu ọzọ eme ọzọ karịrị akarị epụta akụzi nke epụta ọkọ nọnsensị nke ejewalụ na-ada amenụ biko nụ aka mgbakwa nwanne ụlụ nwoke udo esomto chukwu ike nke eze mmiri na na-edo anyị ada agbani ma m na ọnụ anyị ezu ụwa niile mana anyị agba mbọ ndị nọchatara ọnụ anyị obele ka ha mụrụ akọ ghọtago ma anyị azọta mmadụ niile kama na aha n'obele ahụ na anyị nso anyị agbani azọta ndị ahụ ndị fọkwara nụ ọfọwakwa ndị ọzọ zọhaịkwa na onye ofe onye ahụ echi nna m ọha nna biko ka o begodo m ebe a ka m zuo ike na ọgbani ya na ntatụ